bụ very dark man n'Obi Cubana. Akwa ifo the brotherly hug Obi Cubana nyere very dark man. Do you understand me? Ụmụ ihe ọ ya ahụpụta ebe a na m akọwara gị nwa bụ nwa onye Igbo. Ịgbaghacha okwu m tata echi niile ị ga-afụ ebe okwu ahụ m na-agwa gị pụrụ. Maka okwu m na-awụ ọ dakwara a na ọ ga-epulili. It's just matter of time. Just nye nwe obere oge ngwasịa gị okwu ebe a na peji ma ịgbagharịchaa ya kpọchaa m iyi abụzuchee m kpọchaa m sabụ kpọchaa m manner of name ị laikiri imechaa ya tụrụ uchu afọ mpere ichiriri ka ga-abịa na ya face na-enene gị iwe chetakwa n'ụmụ mbọsị mgbara gị ụdị okwu a. Do you understand me? If you like it, nọ na social media n'ụbọ ọgụ tribalism. Do you understand? Mụnwa na-abụ mpụta ebe a na m agwa okwu anọrụgo a na study things na Nigeria, including anyị nwa bụ ndị Igbo na awa top class men nọ na Igbo extraction, the kind of people fan engage and the kind of people fan mingle with. Let me explain something to you. Onye dịka Obi Cubana kịta na-achọ inweta something from government nọ n'ife dịka onye Yoruba, onye ọ ga-eji wee nweta that thing ọ na-achọ bụ another top class person nọkwa na Yoruba land. Etu akwa ka ọ dịkwa mgbe ọ chọọ inweta anything from ndị ugwu, ọ chọbakwa onye ugwu nọkwa na the same class. Etu a ka ọ ga-adị mgbe ọ bụla onye ugwu chọrọ ife from south east maọbụ onye Yoruba chọrọ ife from south east, ndị ofe a ga na-akpọkwa bụ Obi Cubana, Cubana chief priest, E-Money, Joey Zazafa. Ọ bụrụ mụ na gị na-abụ mbọsị ndị anụnwa ga-anọkọ na-akpa nkata, you and I will not be there. Anyị nwa bụ the common man. But onwe ka ife si wee mee like this after na social media ebupụta ya, mụ na gị na-abụ na ọzọ na social media na-fight for them. Ọ mụ na gị na-abụ na aka akọ tribalism na Nigeria. These people don't talk about tribalism. Do you understand? Mana mpụta ebe a na-explain nwere si na ọ na-afịa gị alụ nghọta ibuzi n'iro maka onye ọbụla na social media, lapụ ife ọbụla na-asụdị na social media ka ọ dịrị onwe etu a. Ọ nọ ka mbọsị ọ ya bụ emegide kịta na-abịa ile ọdụ na very dark man na rink ya up ọchakwu unu baa n'anya, mana iji because of one individual na fight somebody nwere business jikọ gị na ya na-abụ no in the name of gị na ịdị Igbo tiki nke nwa kachasị bụrụ onye Igbo karịa other Igbo people. Ị na-attack gharị people here and there. Very dark idiot, very dark pig. Is it necessary? I'm not so many of you are happy with this video.